Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist, sir. You're highly welcome. Well done. Please introduce yourself, sir. Yeah, my name's Ogbuefi Eze-Ana Ugochi Tuba Norifite. Abụ m onye isi nchụaja na Ugochi Tuba Ọdịnala Temple. Bụkwazị onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission. Bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. Thank you. Let's proceed with today's questions properly. The first question is Christmas truly the real birthday of Jesus Christ, or is he mainly symbolic? Yeah, thank you for that question. The truth of the matter, Bona, the 25th December was never original date of birth of a character known and called Jesus. The truth of the matter is that even when I was in studying theology, we were told, even the other Catholic faith, that 25th December was a day in the Rome they symbolize, they celebrate the sun god, the sun. They worship the sun. It will interest you to know when I'm going to Basalo days of the week. He has symbolized it. We're going to Sunday, but the day they worship the sun god. Chinkanyang. We're going to Monday, is moon day, the day they worship the moon. And rest of them, I was going on my previous lecture. Saturn day. Saturn is the gods of the Romans. Now the day they worship the say Saturn. So it was all the days. Thursday is the day of thunder and rest of them. Then anyway, here na cheko that 25th December was just fixed because now the day that particular 25th when the Rome just celebrate the gods of their land. On a mass return, so when the Romans was the emperors, that's Mahana Chowa during the Roman Empire. Now, and Christianity dominated during the Rome. Each of Quena. Now, Rome is Rome was a capital of Vatican. It's a part of Italy. Yes. All during the Pope Constantine. Because noble a Pope Jeroka. As a noble a Emperor Jeroka. We created her time. We created carve out Rome and Vatican. That is Rome capital of Vatican. When you enjoka. Meanwhile, no old Italian this thing called. So, but that's why I'm teaching for another day. But here, na check while again now. Now they go in existence. Bon, the thing aneme. So that mass return. So when you can take over room, nachi. Then I can have room. Then they now superimpose the celebration of Jesus Hanekumakia on that particular day. HGH celebrate the gods of their land. But a Roman church, the only church with tradition. They adapt easily with a tradition. Yes. But I had a inculturation. So here Nekumakia on the 25th December was never a date. They will swear. If you see a reverend father to swear that Niabo no 25th December, come with Jesus, no reverend father, no pastor, no priest will swear. They are the sure. Then they put life here on the line, not 25th Gamoria. However, Roman Catholic one body in the if on a ha deceive on them mother, but on them mother they go wiser. Every time only here na feast of annunciation. They can leak in a day, maybe a match. Yes, a May March 25th, a May feast of annunciation. Because from March 25th KGM, that time hour to December 25th of 9 months. If Hannah talk about but Ejukwa higher go through the now, but now just to feast here those dates, or I'm more would see if actually ever achieved. So you won't know what they are doing. So I can tell you now, 25th December, abroad date, real date of that character present with Jesus. Thank you.
Why does the Christmas season always witness a massive homecoming among the Igbo people? Yeah, obodo ọbụla na culture ọbụla tribe ọbụla nwere ụbọchị ha ji celebrate their mass return. Iji marụ gị atụ like ọ bụrụ the whole world na-use this present calendar. Dịka nsikwa bụgo ndị obodo ụfọdụ na-celebrate Christmas at different times. Yes, o nwere obodo ụfọdụ Christmas dị na-ewukwa Christians, but they celebrate differently. Like Orthodox Catholic, they celebrate differently, different dates. And it will interest you to know that obodo ọbụla nwere mgbe ha ji celebrate ya, obodo ọbụla nwere their calendar. Ihe ama na calendar na-eyuzu na Roman calendar. So onye mere so ihe batara 25th this season ji ekwo bụ na enwere so many things ọtụtụ ndị kanyere. Yadago obodo ọbụla kanyere ihe bido na December wee ruo January. Ọ na-adị very hot. Even in China nwere mmemme ha na-eme na January according to their own calendar and tradition. Ọ na-abụ a mass return to every Chinese person. Ọ ya mere oge a COVID-19 bidoro mmemme a ka a gachara ọ ya wee gbasa. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe batara nke a ji ekwo n'ala Igbo bụ especially ndị Igbo ọ dị ewukwu ebe niile. Ndị ugwu Hausa amara ihe a na-akọ, ndị Yoruba amara ihe a na-akọ. So no ndị Igbo, even among the Yoruba with the Christians are they affiliate like this. Even among the Hausa with the Christians are they affiliate. Kama na average onye Igbo kwanyelo na home. Aoy bata na onye Igbo original dị etu o si dị na mgbe onye Igbo adị na ozu onye Igbo na mba. Ihe afọ onye Igbo ya nwụ na China, spend the ego buru enta Nigeria bịa nye. Mana ihe afọ onye ugwu nwụ na China enye na China. So ndị Igbo na nwere this homesick attitude. And due to na nke a bịa adanye, ọ bụrụ because of Christmas ka ndị mmadụ ji ana. Ihe ọ bụ na ọ bụrụ oge eji eme mass return. Obodo dị iche iche nwere like last year, yes, anyị mere mass return of my village. Ọ na January ka anyị mere. Mana emere within the period ndị mmadụ ga-anọ n'ụlọ. So ndị ọtụtụ ụmụnna tinyere meeting ha n'oyi fully well ha ga-enwe ọtụtụ ndị mmadụ ga-anata ụlọ. Ma ndị na-agba nkwụ, ma ndị na-eme mmemme, ndị na-emepe ụlọ. Ọ bụrụgo oge ndị Igbo ji ana ụlọ. So ya bezie onye ọbụla tizie mmemme ya mgbe anwa ọ na-adịzi congested. Mana ana m achọ ịgwa gị na ọtụtụ ndị ya na-afụ na-arụ ọchịta hụ ma abụrụ maka Christmas wee were ha problem. N'oge a ga-eji wee bịa soro mee mmemme dị iche iche mmadụ afụkwa nwanne ya. Ana ya bụ mmemme bịa je danye n'oge mmemme bịa danye n'oge arọ na-abịa n'isi njedebe. Ya bụ mmemme bịa danye n'oge arọ na-abịa n'isi njedebe. That is the thing. So ndị mmadụ na like ha nata ụlọ celebrate ndị be ha, so ndị be ha celebrate so kwazi ha wee abanye arọ ọfụ. So n'onye ọha ihe butere ya na daalụ. In recent times, many women seem to invest less energy in marriage and instead they embrace single motherhood. Yeah, thank you for that question. In modern women, Z generation and even some generation S, they believe the hard it is more energy in marriage because na hana fantasy marriage na other necessary. No a cage woman. Instead, an advocate for single motherhood. According to statistics, ije na Benin, single mother have taken the single mothers carry they married, stayed in their marriage. You got ya? So civilization abego me ụmụ anyị Igbo ha je na amụta ihe agbụrụ ndị ọzọ na-eme bụ ihe na-asọ ntị oyi n'ala Igbo na-amụta omume ndị ọcha na-ewebata n'ala Igbo. Igbo nwere culture. Igbo wa agbụrụ ndị gboo anyị nwere ntọnana and ihe ọbụla ndị Igbo na-eme nwere ihe eji eme ya. So onye Igbo ọbụla na-eje amụta ihe ndị ọzọ na-eme na-eweta ọ ga-arụ ọbụ anyị our integrity, ọ ga-arụ ọbụ anyị ihe anyị ji dị ebube, ọ ga-arụ ọbụ anyị ihe eji mara anyị, ọ ga-arụ ọbụ anyị ezigbote agba eji mara onye Igbo. So ana m agwa ụmụ nwaanyị ka ha kwụsị ide amụta ụdị ihe dị etu a maka na ọ na-enye nsogbu. Ọtụtụ ndị mmadụ enwego home adịgo broken down.
home adịgo broken down. Ụmụazị kịta na-enupụ isi. Ụmụazị ma ndị nwoke ma ndị nwaanyị. Ụmụ nwatakịrị nwoke bịa mụ na-ekwu okwu this morning. Ọ sị na decision ya na-etake in life na ya adịghị aka ọzọ ọtụ ndị be ha, na ya adịghị aka ọzọ ọtụ ụmụ ya, na ya adịghị aka ọzọ ọtụ anybody n'ihe soro ya ka ọ na-eme. O doo anya na ndị ahụ ọtụtụ ndị a na-eme terrible mistakes. Yes, because na eze onye agwara m na-ebu nso na ọ ga-apụpụ ụmụnne ya. Etu a ka ọ dịkwa ụmụ nwaanyị. Ụfọdụ ụmụ nwaanyị na-asị na ha chọrọzi ka ha seek for the opinion of their parents and guidance. Man, all that youthful experience and social influences. And sometimes I make terrible mistake ga cause her there tomorrow. So here na-ekwu maka ya bụ na ndị Igbo culture and spirituality does not accept or condone single motherhood. Yes. Onye ka ndị Igbo ji atụ inu sị na nwa nwaanyị zụrụ na-ata akwa. So ndị Igbo enwere ya because na single motherhood nke bụ eziokwu bụ na enwere high chances na nwa nwaanyị zụrụ ya anaghị somehow than nwa nwoke na nne na nna zụrụ ha bụrụ ofu. Yes, so all those things batara ndị Igbo na-kick against it, but it's a pity na ụmụ nwaanyị anyị na-enwebisi ndị ọcha na-enwebisi ndị ọzọ mana ha mụrụ the consequence dị ya. Ndị ọcha ahụ ha na-eme those things anwa na-abịatụkwa na old age chọwa nwoke. Ije Lagos, I remember when I was in Lagos, ije na register Lagos, ị ga-afụ ndị ọcha na-troop in na-abịa anụrụ ụmụ nwoke be anyị, young boys. Gịnị ka ha ji anụ nwaanyị ahụ? Ha gbasago their own marriage. Ihe abịa anụrụ ụmụ nwaanyị ka ha nwee nwoke ga-ene ha nka na old age, because o nwere old age ị ga-eru ịma na ọ dị very wrong mmadụ old person ịnọ n'ụlọ sọsọ ya. Ịghọtara ya, ọ na-esi egbu mmadụ faster. So mmadụ kwesịrị inwe onye ya dị ya na-ekwu okwu, especially old age. So ihe ndị be anyị ụmụ nwaanyị be anyị na-along in na ha amarụ ihe ha na-achọ ịbanye n'ime ya. Baga single motherhood a nwere oge ọ ga-eruo some certain things if na ịma ha ndụrụ nwunye alone. So all those things mana ha na-eme na ihe a na-ewu mana ha more the consequence dị ya. So ihe na-ekwu bụ na Igbo spirituality and our culture does not condone or support single motherhood. What reasons could lead a man to remain single even after the age of 45? Yeah, so many things nwere ike that are responsible. Yeah, and when they has to do with spiritual, when they has to do with so many other things, maybe choices. Onye mere nke mbụ o nwere choices bụ na enwere one guy mma otorugo ịnụ nwaanyị ọ na-ya ma approach 50 years now ọ nụbụ nwaanyị for the first time. Ụfọdụ owu ihe si n'iyi ụwa nwere ike ọnwụ na nwaanyị gbara ya ose n'ụwa mbụ ya, ụwa ọzọ wee si na ụwa ọzọ ya bịakwa na ya anụ nwaanyị because nwaanyị so o wee feel no by taking such decision ga-abụ solution, but taking such decision abụrụ solution. So ọ bịaje n'ụwa kịta ọ na-atụ na ihe gbasara nwaanyị a na-agba ya agba na ntị ọ chọrọ dị achọ atọ. Iwọchi our high celebrities enwe ụfọdụ n'ime ha dị-achọkwụzi nwaanyị ha na-achọ ọgwụ na onwe baby mama, ọ chọrọ ịmụta nwa mana omegede ọ chọrọ ịdị committed to a woman. And ụmụ ihe niile a ndị nke asị n'iyi ụwa lead so for ụmụ nwoke bịa ọ chọrọ nwaanyị achọ atọ by the way o lead it ibu ege ifuge. So all those things we ihe nwere ike ịkọ. So enwere spiritual angle to it. O nwere one of my nna ochie mma. This man dey about 48 years. Afọsị nke afọsị ya before ekwenye ofu nwaanyị last year. Akpọta onye nke ọsị na o nwere imi mpịa. Akpọta onye nke ọsị na ọ dị short. Akpọta onye nke ọsị na ọ dị ọcha ma ọ bụ na o buru ibu. Mụgo one thing or the other keep giving excuses. But the truth of the matter bụ na ọ dị scared about women. All the scared. So because of that, ọ na-ahụ ọ nkwado ndị dịkwa etu a na nwaanyị mana nke anyị na-ekwu tata maka nwoke. So ụfọdụ owu ihe ka ọsọ dị, ụfọdụ ụkwado ndị nwere ike live in the past. Nwere ka ọ na-asịghị m ihe nwaanyị mere ya. Ọ nkwado reasons kpatakwara ọ nkwado ndị onye nke mma ọ dị 22 years wee jee nga wee maa ya nga 25 years. So nga 25 years ya ọ dị 22 years, so ọ na-apụta na ọ na-adị 47 years. So with that 47 years ọ pụta na
ọ bụrụ ọpụta na obodo nwaanyị na ọpụta jekwaje gbaa mbọ ka ọ kwụrụ n'ụkwụ ya na-abụ ife okwugbo okwu nwaanyị. O nwere ụmụazị Igbo n'obodo oyibo, o nwere ike o jere obodo oyibo a nwee problem baa nga, mgbe ọ ga-eji bacha nga a na-apụta ọ na-ahị ọwụ almost 40 something 50 something years, ha anụbụ nwaanyị for the first time. So e nwere so many things nwere ike ịkọs nwoke, either na ọ bụ ihe has to do with spiritual ma ọ bụ na something nwere ike lead as consequence, like nke mmadụ ga-atụ taa sị na choices mmadụ nwere ike ibutere mmadụ consequence. So ọ bụrụ na mmadụ decide ya to join fast lane ị joinere nwere ike ibutere consequence nwere ike ime n'ime abụ onye dị free tiri na-eruzi that age ahụ a na-ahapụzi that age anyị ma n'imelitego. So all those things a bụ ihe nwere ike ịkọs ya. Ekwetara m na mmadụ ga-asị na economic hardship. Yes, ihe wetara m ekwetara ya bụ na ọ bụrụ na mmadụ dị broke and poor at the same time, ọ bụrụ na ị chọọ a partner, ịchọ na onye dịkwa broke ibe gị, maka ịchọwa onye dị broke ibe gị, ịma na poverty versus poverty. So ihe ị ga-achọ bụ somebody ga-compliment gị. Example, afụrụ m ụmụazị ejere m Ọnịcha ụbọchị a under Mkpọ bridge, mfu ndị kpọgasị ụmụazị asị ndị ayịyọ, ifu ya family mpa njụọ eke maka mpe, ọ sị na mpa ya na ya dị na-arahụ ụla, mmanya duru ụmụ kịrịkịrị ụmụazị nọrọ one place under bridge, izu ụmụazị bịa na-ayọta ego. Nsị a ụmụazị dute ebe na-ayọ ego, ha na-ayọ ego ị na-eme ha lezi because ha tolitekwa onwe ike jam ka onye nwa be ka ibie ọ tụwakwa ya ime ha na ọkwa bere ibe onye iyi ego. So ifu na ọka poverty ka esi a transfer ya. So mana ihe kwesịrị ime onye ama na-esi na from broken home, ịchọ ịnụ nwaanyị chọọ nwaanyị family ya adụrụ ka family gị. Example, ọ nwere na family gị family dị too broke that na nwere onye na-emewu foundation ụlọ rụchaa ya na ụlọ the great grandfather ka aka bini ya. Ịgbago ma onwe gasị Chidioke mee foundation ọ rụchara arụcha, nke ịma mee foundation ọ rụchara, Ifeanyị mee foundation. Ịchọ ịnụ nwaanyị edekwaje nụ nwaanyị sikwa na such family, mụ na ihe use number 6. Now ihe ịchọ kwesịrị ime ebe ọ bụ na isi na such family, chọwa family enwero history of uncompleted building, chọwa family dị comfortable. Nwata nwaanyị si ebe a pụta, chọwa family nwata nwaanyị nwere ihe ọ na-alụ. Ọ bụrụ na o nwere ike na side nke nwere ihe na-alụ, ịdịkwacha nwaanyị nwere ihe ọ na-arụ na-eri mmata nkama, onye isi ọ na-edu onye isi. So adịba believe no ihe jighị uwe ego. Ọ bụrụ na ejide ego mana inwe common sense, mmadụ ị na-edere ịgwa gị n'ihi ejecha those ladies na-akwa akwa, nwere saloon, nwere business na nwere something ha na-eme ya bụ at least ọ bịa ị marụ na o nwere avenue ihe eso na-eme ịghọta na the business. Ọ bụrụ na o nwere ihitie street, at least ịkpatago na digera akpatagbugo ọnụ ya, kpatagbuo ọnụ nwa ya amụta, then gị nwa na onwe gị kpatawuru ọnụ gị, unu nwere ike ịmaji bido. Mana ọ bụrụ na gị nwere kpatara ọnụ gị ijekwa anụ nwata nwaanyị na-anọ n'ụlọ, ọ ga agụghị egbu. So daa abụrụ ndị ahụ dị. So ịchọọ iji dị smart, ị nwere ego, isi na m nọ because na ego kpatara na ịnụbụ nwaanyị, chọọ onye lead gị, ndị izi nwaanyị ka gị nọrọ nwa ha advantage ka onye isi gara ide edu onye isi. So isi m na ị nwere ego na onye abatara ịnụbụ nwaanyị ruo 45-50 years, sorry, ị mara na ị nwere akọ. Ihe eje chọwa onye ọ dị ka ọ dị gị, ihe wunite aka onye dịgoro stable eluto, ịghọtara ya. Onye na-asị gị masịkwa gị ọgwa na iruwo 45 years nwere ego ihe eje nwaanyị gị jee magburu nwaanyị. Ihe a na-asị na Baịbụl n'ọnụ inwe kenye n'ọnwa nwaanyị blessing na-abịa, ọga anyị atakwa afụ, ọ bụcha ọkwa eziokwu. Enwe ndị take that leap of faith today that are suffering. So nwere ihe dịka leap of faith, ihe eji uche gị, ịghọtara ya. A sịrị Baịbụl si na he who find a wife, ọ sị na onye chọtara nwaanyị, maka na nwaanyị juru everywhere, no wife. So wife ya ga-abụ onye ga-wife gị, that is onye gị na ya compliment. So ọ bụrụ na ịdị broke na ihe eriwu nri ọnụ, ihe jekwachara onye ahụ eriwukwa nri ọnụ. So ọ madaba. So nwoke ọ bụrụ idugo 45 years ị chọrọ ịnụ nwaanyị mana nwaanyị ekworo gị, you let me know, but ọ dịrọ possible na nwaanyị ama ekweghị unless ị nwere ezu ori, nwere aja agwa ị na-akpa, ma ọ iwu
ogbenye bụrụ amụsụ iwe ga na good character nọ maka na ị nwere ego mana ị na-agbakọ mbọ ka a bụrụ ihe nweta nwaanyị. I can assure you. Thank you. From a cultural and a spiritual perspective, why does Igbo spirituality support ikuchi nwanyị? Yeah, thank you. Ndị Igbo dị very wise. O nwere ihe omenala ndị Igbo na-emegasị ndị mmadụ amara ịbatara eji eme mana aka ntị ndị Igbo enwegasị na ha ejere akwụkwọ na ha nwere academic certificate but ha nwere wisdom. Ka nke ọrụ n'ofu akụkọ ihe ya mata ihe ndu nna na-aba n'ezinụlọ. When I many years ago, I was already a full grown man, have my own family. So my father, whenever I would Christmas, my mother were but when you echo cocoa, can I would all nab. When you move a cocoa, my father, but despite the fact native for their lab, so Manona address a cocoa. Na rek yo we se no kono mu ka etiri eko ka ho webutu mana wono ma mara tare eko ka e mara so wo we mana ihe mara so uje na Google o gizzard bụ ihe o content bụ ihe na-enyere nwoke aka ya Google o gizzard ifu na ndị Igbo yes na hejere akwụkwọ na ihe ajụ onwe ka ịkpata ndị Igbo aja awụ asị o gizzard so na ebe pere mpe na ọkọ mana o nwere ihe o content ihe nwoke dị. So ihe na-achịkwa na ndị Igbo anyị asị na ha ejere akwụkwọ mana ha full of wisdom. Abịa n'ihe gbasara ikuchi nwaanyị, ndị Igbo kwenyere na nwaanyị anaghị azụ nwa, so nwaanyị anaghị azụ nwa na nwaanyị so na-ata akwa. Ọ bụrụ na isi ka nwaanyị zụọ ọsọ nwa ifu na ụmụazị a ga-adị stọbọn ka ngwa gị nwantara mara ịmụta nwoke mụta nwaanyị esogo mụta nwoke mụta nwaanyị ma akọwara gị ịmụta nwa nwaanyị na ọchị nwa nwaanyị ebe 5 years 4 years, 5 years, 6 years. Gị bụ nne ikụziri ọrịa ka esi enyo mmiri, ikụziri ọrịa ka esi akpa eye pencil, mana I can tell you o nwere otu ụbọchị ihe echi abata ịfụ ka nwa nwaanyị a ji mmiri na-akpa eye pencil na-eme ụmụ powder ihe a mma ya na-eme ka ọ na-eme ijisi onwe ka eko si marụ na ya bụ nwaanyị ọ ga na-amụta n'aka nne nwaanyị nwa nwoke ga na-etake after his father. So etu ahụ nna si awọpụta onwe gosi na ya nwe dị ego ịmago ịfụ nwatakịrị nwoke 7 years fụ nwanne ya nwaanyị 8 years ma 9 years ọ ga na-egosi nwanne ya nwaanyị na ọmụ ha nwoke onye ọ na-elu ugo after ahụ dada dị pụtara ya etu aka life si wee dị. So ihe na-achịkọwa bụ na ndị Igbo kwenyere na ọ bụ na so nwaanyị zụọ nwa na ụmụ nwoke enwero a role model onye ha ga na-elu up to onye ga-abụ the man of the house. Gee ntị ka ịbatara eji eme nkuchi nwaanyị abụrụ ịgba ọfụ oge a na-eme ọdị ọfishal nwaanyị ga-anwụnye nwoke ahụ ọkụkọ o pụtara ihe kuchie enwere rituals a na-emeri ya emesịa data ritual anwa ọ nwoke a ga-anọ nwoke ahụ nwekwara ike nwekwa birikwa na mkpuke nke ya birikwa na famili nke mana ọ pụta ụtụtụ etu a ọtụtụrụ mkpọ ya o jewe na nke nwaanyị ahụ o kuchiri ekene ya nna anyị nnọọ o wee nene ezinụlọ azakwara ụlọ aza ọbawa kere ebe Chibuike nọ kere ebe Ifeanyị nọ kere ebe Adaobi nọ ọbawa ụlọ azabụrụ irezi ụtụtụ ụlakọ na binye mmago onye ọbụla na-eji njaba mana ụmụazị ha na nne ha nọ ha lelasị ya ewu odoro na-agba ịgwọ ya nne ewu mmago that father figure nwatakịrị nwere ike na-agụ nwatakịrị owu na okwere ekwu ya na nọ na-abịa nna ekwu den o jiri ụjọ jee mee ihe ahụ gwara ya ama m bụrụ na m kwegoro nne m nkwa ọ sị m na mma agwa nna m ada m na na-ayọ bigodo ịgwa ya maka na tụlachisi nna m like apịara 24. So etu a ka adụ nwere ihe nna na-arụ n'ezinụlọ. So ndị Igbo ma na ọ dị important ka e nwee father figure nke ịbụa ihe eji asị ka ekuchie nwaanyị ka ọ bụrụ the same bloodline maka na ndị Igbo nwere agbụrụ na-achịkọ achịkọ maka na ọ bụrụ na ofu bụrụ anyị enenegwa ha onye anyị ekuchie onye nwaanyị a nụtara nta na ngwu ọ ga-abụ onye agbụrụ ha ka o wee bụrụkwa ofu ọbara ha na-aga. Nke bụ ka adịshọ na ọ bụrụ onye oshi maka ị nwere ike hapụ nwaanyị a ka ọ bụrụ ofe da ụdị chọba klasmeti ya ụdị chọba ndị Facebook ndị frend ya nwere ike iwe ofu ọ bụrụ ofu onye ekperima ofu mbụba ọtaga ọbezi ọmụta mbụba n'ezinụlọ ụfọdụ nwere ike bụrụ ofu onye ori mụọ ịma na ege ntị ịmara na o nwere ihe agbụrụ ọbụla na-aya o nwere agbụrụ na-aya akwụkwọ
nwa agbụrụ na-aya ọya ụfọdụ enwe ka na-aya ihe dịka ọya ọcha leprosy ma ọ bụ na-aya kansa. Ịbụrụ na mmadụ nwee kansa na ije ụlọ ọgwụ asịghị ma o nwere onye relative go na-aya kansa ma ọ yagoro kansa. So ọya ahụ na-esi na blood composition. So ọ bụrụ ije nụta nwaanyị ahụ famili enwere akwụkwọ, nwaanyị ahụ ọ bụrụ ofe da o jezie mụtazie akwụkwọ abata na ezinụlọ, ma ọwụ famili nwere ọya ọzọ ma ọ bụ spiritual problem ha na-ada asọlvụ na be ha, ma ndị nwere ọnwụ ike na befa ibewachị ya. So ndị gboo dị very wise, mana ụmụ nwaanyị na-afụta ya dajerozie freedom. Kịta a na-enyozi ụlọ freedom ụlọ eji eme gịnị? So ụfọdụ ụmụ nwaanyị na-eme ya na ọhịa, mana mgbe gboo ahụ ụmụ nwaanyị na-erube isi, nwa m na-etu a ka esi eme ya na onye agbụrụ di gị ka ekuchi gị ọsị mma okwelụ. Mana kịta wara anya ọ ya ekweta, ọ chọrọ onye ọ na-afụ na Facebook, mana onye ọ na-afụ na Facebook mara ozi ihe so enu both spiritual and the physical problems ọ na-efesi. Ị nwere ike dị transferable, ị nwere ike transfer through bloodline. Ọkwa na ihe a ka ndị gboo mee. So ndị gboo take that decision n'obi aṅụrị. Yọtara ya. So ihe na advice ọ bụrụ na nwaanyị o nwere nwanne di gị chọrọ ikuchi gị, o nwee ihe kpatara na that particular nwanne di gị na ị laikiri ya ma ọ bụ ihe ọ na-eme gị, you have right to tell them na ị laikiri ma na ebuka ka ị laikiri. They think about it. Here, for most family ama like when you want to go outside. So mana ọ bụrụ na ị chọkwara i choose another person this from the same bloodline, they will approve it. Thank you. Why does the first son traditionally inherit more land or property than his siblings in Igbo culture? Yeah, thank you. Ihe eji emekwara nya bụ ihe bụ na o nwere ihe a na-akpọ onye bi n'obi. That is, a na-akpọ ya otiti abịa. Otiti abịa bụ na omenala anyị na-etu o si dị n'ala Igbo bụ na ọdiọkpara na-eketa ụlọ nne ya, keta ihu ụlọ, keta azụ ụlọ. Etu a ka o si wee dị. Ihe eji eme ya bụ na diọkpara nwa ka na ya ka wee ka karịa other sons bụ ka ọ ga-abụ onwe nwanne ya jere ije di ya natara, jere ije di wee nata, ma nwanne ya anụrụ di, ọ na n'obi a ka ọ ya ebikwa. A ga-enye ya ebe ọ gara ebe ntụfu akpana, ma ọ ebe ọ nwere ike ịda aka obere farm wee na-enweta ihe o ji sustain onwe. So maka ihe ndị Igbo adịghị ekenye nwaanyị ya n'obi, mana a ga-enwe obere ana ya ọbata ngozi ka ịnụrụ di ngwa n'aka ugbo ebe a biri ebe a anya mee nchụpụ. So onwe ihe ọbụla onye jere nwekara onye nke jere ije eri mechara nata be die n'obi ka ọ ya anaba. Yọtaga ube nne ya ọ ma anawa na be nke nwoke nke obere nwa ha, ọ bụrụ obere nwa ha enye ya na ọ ya anabakwa n'obi ube nne ya. Ọ bịazie n'obi be nne ya, nwanne nwoke na ụdị ọkpara enyekwa ya ana. So onye kpatara nke nwoke ji eji ihe a na-akpọ otiti abịa. Otiti abịa bụ ebe anwa compound ahụ ka a na-eme, mana ọ bụrụkwa na ọ dị cast on stone. Ịghọtara ya? Enwe reason na na-adụrọ. Ịghọtara ya? Nna nwere ike iri sheduru ya etu o si chọọ ka mmadụ. When my late father was alive, we are two boys. My junior brother came for land. My father told him that na anyị nwere ana, truly anyị nwere ana, because ana anyị nwere oge a nwere ike ịwụ let's say 2 plots or 2 plots mara ihe. And n'ime 2 plots ebe a ka ma unu alụrụ alụ dị. Then that time o nwere ka anyị si gba fence na the main house. The main branch enwego n'ihu ụlọ nwa azụ ụlọ. Then another land ọzọ dị n'akụkụ ya between anyị na neighbor bụ open land like ọnọdụ ka ebe a na-akọ ugbo. My father si na ebe ahụ ebe a na-etufu ahịhịa. Ihe a ka ọ kpọrọ ya. Say my brother there na anadro go and buy land. Then mana one of the reason cause for the ahụ na nya dị ya adịsịrị that cordial. So o wee megide si ya jee goro ana. O mere approach more than 3 times with mmadụ self or. So but when my father was no more, then I become the head of the family. She approached me. I said, Oto, don't my father enyere gị, but ebe anwa ọ na-azọbụ na-achọbụ ka enye gị enwere ihe na m enye gị ya. So on all the the land divided into 2. Divided into 2. Then that is our original land. Then another land anyị nwezi n'azụ bụ nke ekere na ụmụnna.
I wanted to share into 2, but my mother said no. What I said I share into 3. I will take 2. Ihe mta na nke m kwesịrị ịka ihe ọ ya eji wee ka awụ na ọ bụrụ na enwee nyanwa na onwe ya ka nọ nyanwa na onwe ya ka nọ nyanwa na onwe ọ na same land ya akwụkwọ na ya na die obi. So therefore na nwa ka ya esike ihe because nyanwa na onwe ya ka nọ si na benefit from ihe akụrụ na dị ana. Therefore normal abụ the thing. Then ndị nna mgbe ochie kpebie like that, I sikwa etu aka ihe. Then however, ebere from now o kwesịrị ịbụ ihe na-esere ụmụnne okwu. Natago? After all, here in Names, I see bought some other lands. So many had no Kumakia originally, Obrebe and Warana. She share whatever they have in love. Only one family man buying the singing in Moro near to a case, the man just passed on a few days ago. Almost 4 boys. This man and now one 4 boys, way here the car. 2 plots. 2 plots our own, meaning now when I see AKB. Ihe onye ọbụla keta ha half plot. O so ụmụ ya na nwere onye na-apụ obi. Ihe onye aketa ka onye ayeketa. N'ime that 2 plot ahụ nwere. Okay, like 50-50. That is half plot. Okay, into 4. Si onye a ngwalu yu neba, onye a yu neba, onye a yu neba nya. Ofu gate ka esi abataba. Ịbataba ha dị ka state. Ọtara ya? Ota ka o si wee kie. Ifuna na nke a na-ekere ịkwọ. So ebe a na-akwa isi bụ ebe enwere ana. Etu aka omenala Igbo si ọ bụrụ na enwere nwanne gị onye fenenu. Ọ bụrụ na nwanne gị enwere ego igote ana ebe ọzọ onye fenenu. Ka I were ego igotara ya ana si ya ngwa ya jee ebe aka ka I wee biri n'obi. Daalụ. Why were women traditionally excluded from inheriting land in Igbo society? Ihe kpatara ya bụ na ọdịnala Igbo kwenyere na nwaanyị ọbụla amụrụ amụ ya ndị. Igbo traditional culture does not accommodate single mother or nwaanyị nọ nke atụ di. Na mgbe gburugburu ọdịbụrụ ọ na Jezi generation a ụmụ nwaanyị na-awụtọrọzi. Even after the war, my mother told me that during that time nwaanyị dị ụkọ maka ihe ịkọ soro ya mgbe anụ ụfọdụ ụmụ nwoke nwere ego na anụ ụba ndị enwere ga-anụ ofu so dị afọ adị enwe remenda. Ọ kịta asị a na-emezi nwa ka a na-enwezi remenda. So nwaanyị emere na onye Igbo nwata nwaanyị ọbụla ga-anụ di and maka ihe adị ekenye nwaanyị ana. Yes, ebe nwaanyị nwere oke bụ na be di ya. Ihe bata na enye nwaanyị ana bụ ikenye nwaanyị ana ọ ga-emezi ọ dị reluctant. Ọ ma amazi na ọ ga-eje n'udi. So ikenye nwaanyị ana na be nne ya na ọdụ ka imie ka o varilash ya. So na ala Igbo adị ekenye nwaanyị ana obi. N'obodo ya, na na-eke ana inheritance ya na ụmụnna anyị ekenye. Ọ na-abịa ka ya na ụmụnna zụwa ana. Ikenye ya na onye so ụmụnna bịa mitin ụmụnna. No, the answer is no. So therefore anyị ekenye ya na. However, ọ bụrụ na nwoke nwụta ụmụ nwoke ọ ya eke ana ya among ụmụ nwoke ọ mụtara. However, ọ bụzie na o nwere ụlọ na Lagos ma ọ na Abuja ma ọ bụ na Ọnịcha. Decide ya ụlọ onye nke adị n'obodo. Ada nwaanyị a na ya na-enye gị na onye lụrụ gị na di gị ana ma ọ bụ ụlọ o nwere anakọta ego ma ọ were afa nwa ya nwaanyị a wee mee ya isi oke. Ana ọ ga-enye gị ana tanụ ga na-enye gị ego. Ọ ya bụ ụgwọ na di gị enwere ego wee na-akọ mmadụ ọ bụrụ inye gị ana be nna ya ọ ka iso bụrụ ụmụnna. So ime nwatakịrị etu anwa ịma na ị na-eme ka ọ ghara ịnọ ube di. So ndị Igbo dị wise. Ike nwaanyị a na etu isi wee lụrụ ụmụ nwoke a n'obi ọ ya ekweche di. So ime ya etu ahụ spoil ya dị ma ihe mere ya ji edi kama nwa na nna ya nwe na town ịlụọ ya ihe ya je na narrow rent wee na support whatever o nwetara be di. Ọ bụrụ na anyị kpọrọ ụmụ nwaanyị asị. Nke ọzọ kwa ịmara ọbụla na ana Igbo ebe nsi bịa o nwere ihe a na-akpọ idu nwaanyị ụlọ. Ụbọchị a na-ama ọgọdọ daiz a na-eme traditional marriage ga ị na-aba na be di officially. Ụmụnne gị ndị nwoke na nna gị ọ bụrụ na aka esibere ụmụnne ndị nwoke nna gị nọrọ ya ọ nna gị ga-aba ahịa chọọ ihe niile anwa nwaanyị ji ebi n'ụlọ na be di ya ka obi dị ya mma. Ndị bụ na nwee ego friji anyị ego ha nwee ego bedi anyị ego enwee ego ite ọkwa ihe ndị mmadụ from A to Z. Ụfọdụ na-ego ma AC go everything. Ihe niile a na-egoro gị bụ nwa m na ihe abụ ihe mụ na ụmụnne m. Ụfọdụ family yi eje nna weta ego ụmụnne ndị nwoke weta onye ọbụla egotacha something na add ya up si ada ya nwaanyị we love you but anyị amasịrị ọbụla anyị ga ya amụcha anụ. So nke na-aba na be di nọ ihe agha iwu ụmụnne gị na ezinụlọ gị ji akwado gị ka i wee biri n'ụlọ gị be di gị bi ọfụma. Ọ soundụrụ nice, very nice. So etu a ka anyị wụ ndị Anambra si eme a na-edu nwaanyị ụlọ.
So nwaanyị ọbụla a nụrụ nụọ ọfụma n'ụzọ ya bụ sọ n'imere ego ihe agba nkwụ ụbọchị ihe gbachara nkwụ atụrụ anya na ezinụlọ ya bụ nwata nwaanyị a ga-egote ụfọdụ ihe a ha wetara bụkwa na ọdụ ka ya shia of inheritance ha ji akwado gị ka ije na be dị ubiri ọfụma. Tụ aka ndị Igbo si eme ya ndị believe nnọọ ma wuru onwe ya. However, mụnwa ha sọpọtụrụ inye nwaanyị a n'obi na be nna ya maka ọnya na ụmụnna ya wụ ụmụnna. So mana ọ bụrụ na nna ya nwere ego lụta ụlọ na taụn, enwere ike inye ya ụfọdụ, ma ọ bụrụ onye na-eme salon asị ya ngwa Ifeọma jee na salon na shọpụ ebe a prọpọtị anyị nwere ebe ahụ ebe na-akwụ ụgwọ rent ma ọ flat were flat ya ọ dị mma. So anyị enye ya nkwado mana ọ bụrụ ka anyị bịanye ya n'obi ka anyị na-esobazi ụmụnna because onye sobe ụmụnna mitiri ụmụnna. Daalụ. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, Alpha, you can as well chatting with that same number. If it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, as you're following us, wepụ aka n'ihe ọjọọ, wepụ aka n'ihe ọbụla bụ alụ. Zero fast lane, it will not help you. Wepụ aka n'ihe ọjọọ, tinye aka n'ihe dị mma, na-ebi ndụ dị mma. I can assure you, ihe ọma ga-akpọ gị iru. Ọnya ekpere na-ekpe n'isi ndị enyi anyị niile na ndị niile ga-abịa under the influence of these messages. Thank you.